kọbụdị makpọ n'iru bụ ọlụ nwanne m ịna-atụ n'ọbụ ọdịda ụmụnne ka gaba n'iru nu asị n'iru bụ ọlụ ọgbọzie ndị mmadụ yali mana obi nuka na tunu atụzielu na mmalụ mmalụ n'elu afọlọ feko Felix fenye n'ime ọfịa ịmakpọ n'iru bụ ọlụ nwanne mewo ifo bụ niile mmenne n'ụwa ọ bụ na ọ dị aga n'iru biko buyali ọnọdụ nwanne m ibuyalizi ọnọdụ ya ọba Chukwu Olisa na ọganiru ga-abịanụ maka na mkpụyali ka eji elezi nwampi na nya bi n'ụdịbara ugbogbolu ofu mbọsi ka ijele egwuo nne n'ụwa ebe nọzi na-eti egwu n'ụwa ejoghị mụpụtazie zoba maikrofonu sizie na ọ ga-agụ egwu n'ụwa anyị welu maiki wee nyezie nya bụ onye egwu o wee gụba egwu wee gụsịa nnụ eri oji bido egwu n'okpu ofu nọ na tasisi o nwere onye bịara itu enye ego mwesizie nya nwanne m ka imezie ka isi eme na nya bife dị anyị na runu ezoghị m sibe ọnwụ si na ọ ga-agụzi one track anyị wee kwanyeli ya ugwu n'elu o wee bido nya bụ egwu nne n'ụwa onye pụta o wee lochie na-enegharị anya o wee gụgide egwu ozie ya ezoghị mụ anyị ime ka anyị si eme n'ọlụ a o wee welu maiki wee nyezie n'onye nwe egwu anyị wee bebe ụyọrọ nwanne m tupu ebidozie egwu wee mebe mmekene dị n'egwu ego wee zobe ka mmiri ụfọdụ bọọlụ dọla ụfọdụ bọọlụ paụnsụ ụfọdụ bọọlụ naira n'ọlụ a ezoghị wee webe iwe wee kpọzie m onye nwe egwu si m ọ bụ gịnị melụ babọrọ ya ego mmesizie ya nwanne m n'iru nnọọbụọlụ na-enenezie anya n'ụwa wee kebe oke gị malụ makwa n'iru bụọlụ egwu n'ibe ya n'ọlụ a nwayọ n'obi iju ụwa ndidi n'obu ogwu elu igwe nwanne n'ibu onye mgbuo mgbalụ ka gaba n'iru n'ọbụ ego gị malụ n'iru n'ọbụ ọgụ gị malụ maka n'iru bụ ọlụ nwanne m n'iru bụ ọlụ ọyọ n'azụ oche n'ime amazi ife a na-ekwu n'okwu Chukwu ibezenu na akwụkwọ na ndị mara akwụkwọ n'iru oche ka fadị ekwechirinu maka gịnị na fadị atụ egwu onye nduzi n'ife ọ ga-aduzinu mana ndị ji bọọlụ n'elu ụwa jelu n'azụ oche ji ekwechirinu maka gịnị na fa na-atụ egwu onye nkuzi n'ife ọ ga-aduzinu maka na agazienu na akwụkwọ nne n'ụwa iru oche na ọbụzi ọlụnụ ndị si na-agbalị iru oche ọsọ iru n'ọbụ ọgaranya ịgaba n'iru inwe ndị ilo ọganiru ka anyị na ya Chukwu ka ị ga-eme na ọ ga-aga n'iru nu anyekwa ọzọ na ọ ga-agakwa n'iru onye tajiri ibe ya anya n'ụwa biko fukwe nwanne yi n'anya ọganiru na ọ dị mma ịnabazụ n'ọbụ n'ọnwụ n'ụwa iru n'ọbụzi n'ọrụ nwanne iru bụ ọrụ
soganiru ipene mega baniru nanyi gekolio obi fedi malugbogo neru odida no di do odida no banya mili odida no buzi no neru ifuke mbanyi mulunga nenuwa onegoli nekene chukunu ifuzo nyena chonwa nenuwa anya mili julia nanyanu makije nuwa bundi negoli ndi nebe sobi fete kunu nenuwa aliebu na mo chukwoli sadodo chukwekwenu ya memo nenuwa ifena yo chukwoli salonye kelu nobu na ọganiru amaka ọganiru n'ọdụsọ anyị gbasịa mbọ ka anyị libe n'ụwa ụfọdụ jesiri n'obodo oyibo n'ụwa wee buli ike wee natazie Naija ụfọdụ nele anya wee jebezie n'obodo oyibo wee gbalaka wee natazie na fugo n'osi na chi o ije n'ụwa n'osi na chi adị mma onye na-emene n'ụwa nya ya ọba tupu olita ka ọganiru uwe dịnụ maka na imezi ife ọbali ine n'ụwa izazie nnọọ kasị akasịnụ mana imebezi ife n'odozie ndo nne n'ụwa ụmụ ụwa amụba ya mụ n'ụwa ọ bụ gịnị ka na-ekwunu iru bụ ọrụ ọyọ Chief Sayed Winu Chiwetoke Edidogu Odogunu Akanemepe Physical Food Nigeria Limited Gavaniru Ifemekwa na Iyoki na Ndibeyi Papa Ngumusi na Chukunu Keneli Muloloyi Pascaline Chiwetalumoke Gosi namba luo maka onyocha n'igadi ugegbe Chineche nwanyama Kaibuli gbajebeze n'udumeze olumadi n'ime udumeze n'ezie ọmọgọ ife menayi bayosu nwanjoko tibilinu onyegolonyama nine mọfụma nina ganiru pila oil and gas ike idozi gba mmanụ ụgbọala debezi ọchanga na nke piles oil and gas maka na mmanụ van mmanụ ọgaranya n'inwere obi sale kenele mulolo ine n'ụwa isi sonyinye chukwu ndị okotu manyọma asawụla alụ nwunye pilaman olisagonye wegwu na-ekenenu Ambulegumu kankenezie chairman Sanamundi Kalu Otumba Samu Access Bank onye bule bodogu nwano ọbịa nile melu nife olisadonye wegwu na-ekene ezi oyimo Ambulegumu debezie n'ụla ụla dị n'ime kwulọbịa agwata na Anambra mmadụ ka mụ chọ debezie n'ụla ọgụnye ka mụ na-achọ n'enu ogbu efi orimiri atata n'igadi ndo ka nwobi efu dike CEO Ibai Restoration Tiles and Plumbing Nigeria Limited Odogwu Nwabia Kene mmiri solora isi mmiri n'igadi o nwobimeje isi mmiri adị atata Odogwu nwami nọfụmanụ isi mmiri adị atata ndokwo niile ego isi mmiri adị atata ezi mmadụ mejeje isi mmiri adị atata isi mmiri n'inọfụmanụ isi mmiri adị atata isi mmiri adị ajọ ndọ n'ụwa isi mmiri adị atata egwu mgbe jebi itu ụkwa n'ọsụ ọsụ bụ n'obodo ọmalịchanụ Amukenezie prophet mu Chukwuemeka Ọhanemelu
ajọ mmụọ na-agbalị ya ọsọ n'elu ụwa ndị merụba gaba n'iru site n'ebele na badi ka aja dị na dike ifemena yi Chukwu Emeka mmụọ merụ onye amụma gaba n'iru nu ka mkpụrụzie gedejebezie n'ọfịa ka mụchetezie n'odogwu nu Chifu Vincent Nwebu Mkpọlọ Atana n'ọbịa ile Olisado onye nwegwuo CEO Binosco Record Music bụ odogwu dị na-aga n'iru Binosco Worldwide dike anyị echezọrọ obere nwa nọ n'ọfụma abụchi nwoke ofu nwa ịmara ofu n'ofunu ofu obiaga yili m nuo nwonye ụmụawụrụ Olisado onye nwegwu na-ekene ọbụ n'ọbụkwanụ n'iru nuo na-agba n'ọsọ n'iru ọrụ ya ịgbakọ ọsọ n'ibu onye mburu ịmakpọ n'iru n'ọbụ n'ọrụ onye bụ n'ibe ya n'ọlụ a maka ịrụcha n'anyị ga na-agbanụ ọdụkwa anya n'ifi na-eme nwanne m ịnọzi obodo oyibo ịnọzi n'obodo Naịjanụ ebe ọ bụ na onye nọ tinye anya n'ifi na-emenụ imebe ọkụmụ ụwa amalighị nụ ịnaba adụkwa mụba ya mụnụ onye ọbụla gbapa mbọ maka na iru n'ọbụ n'ọrụ nwanne m owo ejide uche eti ikoloji